ihe a na-enyo enyo na ọ bụ ogbunigwe bigboro na mmalite ụtụtụ taa n'ogige Bayelsa State Secretariat Campus dị na Yenegua. Nya bụ ogbunigwe ka ọ dị ugbu a mere ka enwee oku gbatagbata si n'aka ụlọ ọrụ nchekwa gasị nakwa nkwụsị arụmọrụ nwa mgbe nta. Nya bụ ife mere mgbe ọ kụrụ ife dịka elekere 6 nke ụtụtụ. Ụlọ ọrụ uwe ojii na Bayelsa State gbatara ọsọ enyemaka ozugbo. Onye Commissioner of Police na Bayelsa CP Iyama mere ka amata maka nyabụ ife n'ime akwụkwọ ozi o wepụtara taa, kwee ndị mmadụ ji nyabụ steeti mere ebe obibi nkwa na onweghị onye tụfuru ndụ ya na nyabụ ọdachi na onwekwaghị ụlọ o mebiri. N'ihi nyabụ ọdachi, gọọmenti nke Bayelsa steeti nyere iwu ka emechie nwa mgbe nta ọrụ awa 4. Nyabụ ntụzi sitere n'aka onye Head of Service Dr. Wisdom